Ugwumba. Ogologo mmadụ si gbara ọgụ ma ọ bụ gwa okwu dị ya. Mgbe mbụ ka onwe nke mme alụmanụ na ya bụ fim rinne. Nwatakịrị nwa nwanne m nwaanyị enwere m ego rinne na ya bụ fim. Nwa nwanne m nwaanyị ha na-ata afụ wee je kpọrọ ya sị ka mụ na ya bi. Ma atagide m nwa afọ tagide afọ ọnwụọ. Ihe o ji nọ nsọ ka m na ya sị na ọ ga-ata ya. Tigide orolo na staircase da eventually nwụọ. Kemgbe anwa ụmụaka fụzie m ha gbawa ọsọ. Ha gbawa ọsọ dadị o wutaka maka mụ na ụmụaka na-adị na mmadụ nne. O wutaka m rinne. Ọzi ka ụdị interview ahụ na-eme m kịta ka nna wee kọwa ha sị ya biko na nọkwa akụkọ ka m na-akọ. Igbo bụ ijele o, anyị bụ ijele o, Igbo bụ ijele o, nnukwu mmanwụ. Ugwumba bụ Ugwumba.